Hello, hello. Good morning. This beautiful Sunday morning. Oh, Lolo, Nneka Chimezie na-ekwu anyị na-ewetakwara unu ọnọdụ Igbo. Please join me and share. Ooh, Ikechukwu. Ike, good morning. Thanks for joining me. You are the first caller this morning. Please share and like. Share and like. Man at work. Welcome. Arab. Ndị nke m. None. Ndewonu. Please share and like. Ka ndị ọzọ nwee ike isonye anyị n'ụtụtụ a. Thanks for sending me roses and send gifts. Unu mana a ga-adụkwa onye arịrịọ n'afa m. Ọtago a ga-adụ onye arịrịọ n'afa m. Send gifts on TikTok. Unu mana TikTok. Oh, gift ka a na-send. So biko, taa ọkwa Sunday. Send gifts. Oh, thank you very much. Unu ghọtara ije. I love you, my brother. We got the gift already. They are sending the gift already. So, imana onye arịrịọ ka onye ori mma. Onye arịrịọ ka onye asị mma. Onye arịrịọ ka onye propaganda mma. So, ọ ka mma na m rịọrọ arịrịọ rọtada nna m si n'azụ gbuo mmadụ nara ego. Ọ ihe na-eme n'ala Igbo ugbu a na enwere ego adọwara eji eche nara ya ala Igbo. So, enwe ndị na-epushi ka arụcha ọrụ enye ha the money. So time I want you so please send gifts, a lot of gifts. No, umunem. Na say na ama ahịa tata. Mana na ụbọchị tata ga-amara anyị mma. Tata break oge ketara anyị ihe ọma. O bụrụ ori oge eretere anyị ihe ọma. Ọ bụrụ afọ ọ ga-afọtara anyị ihe ọma. Ọ bụrụkwanụ nkwọ ọ ga-akwọtara anyị ihe ọma. Ahịa na-anọ ụbọchị na-anọ. Ala Igbo ga-echekwaba anyị ga-amụ zọọ zee ma rie anyị ga-ezeru ma rikwe. So ụmụnne m dịka anyị kpara na mgbede nyaa amere m nwobere research this morning about ANC. Dig more because the more m na-elebaga anya n'ihe gbasara ANC, the more m na-enwe hope na inweta ihe Biafra nụnwa is even nearer us. Kama na anyị nwa ga-eji aka ya emebi site n'ihe na-eme ugbu a. Unu ole anya unu ga-ahụ na Arnold ekwuwela okwu. Ihe anyị need togetherness with unity. And I need the command to Nnamdi dịkwanụ strong ebe ahụ ọ nọ because ọkwa ebe ahụ ọ nọ ka eji eme the noise. A na-epush oke gịnị ka o jiri gaa nga ọ na-azọ nwere onwe is normal. Yotago. So achọrọ m ịgwata anyị some freedom fighters and ọ bụrụ na ị nọ na destiny because igwu na eziokwu enwere two set of people nọ n'ihe a na-eme. One, ndị sabotua ga-anara ego ọ dị normal ọ dị expected. Two, ndị minụ chọrọ nweta onwe anụnwa. Ndị m na-adọ aka na ntị anwa because enwere ndị wụ na ịchọ dị nwere onwe ewere asị na edere yara gị deceive gị ga-anye aka gbuo ihe ị na-amụrụ anya gbuo ihe ị na-alụrụ ọgụ. Ịghọtago? So that is all anyị ji pụta. Probably Chineke wepụtakwara anyị n'ụdị a o wepụta mụ n'ụdị a ka m bịa nwee ike na-dismantle si Clement nna m nnọọ ndewo. Enwekwe n'ihe o mere. So maybe mụnwa n'onwe m ka ewepụtara for ịdị na-dismantle si ashi and propaganda.
ihe ọwụ ịghọtago. so ekere ọrụ eke. so iwu na iche na onye Igbo ọbụla ga just like mgbe aha anyị na-eto enwere ndị ochie, enwere ndị ntọ mmadụ ya ebidoghị taa. Mana ihe mere na soshal midia mezi ihe niile ya dị ka ọ dị new. Ọ dịghị new. Mgbe iwu ụmụaja anyị na-atọ mmadụ atọ. Kama na ihe mere na owu onye atọrọ na yo area ka ị ga-anụ. Otu mgbe onye ọlụ ọwụ onye atọ mmadụ n'ọlụ apụta n'ahịa ya na-ekwu. Ndị mba anọ agaghị anụ onye atọrọ n'ọlụ. Onye atọrọ na Mbaise agaghị anụ onye atọrọ n'ọlụ. Onye atọrọ n'ọlụ agaghị anụ na atọrọ mmadụ na mba anọ. So that is it. Information dị limited to people. Good morning. Tibuzo. Good morning. Emmanuel Nwogo. Ndewo. No. Ka anyị na-agbalị na-adị civil na ihe anyị na-eme na anyị wụkwana nwanne, and anyị sị na ọwụ nwere onwe ka a na-azọta. Ahụdụ m otu ndị na-azọ nwere onwe ga-esi n'alụ ọgụ. So Nwogo Emmanuel, m ga-enye gị ndụmọdụ. Ọwụ na anyị na-ede ise SDOS spokeswoman, enwedị ihe ọgwụ to me. It means nothing. Mana ihe advice m na-enye ewu, amaghị m ihe iji isonye na mmebi ka isonye na mmezi. Ọwụ na isonye na mmezi na isonye ka enweta the Biafra. Ngwa m ga-enye gị ndụmọdụ a. Gị lema anya elema ma na-eyi ụzụ gị iji mebie ihe ikwenye na ya. Ịghọtago? Lema anya ma na-eyi ụzụ gị ihe iji, ma ọnwụ na ịma na a na-eyi ụzụ ga-eyi ụzụ, m ga-asị gị good luck. Onye na-eme ihe ọma na-emere onwe, onye na-eme ihe ọjọọ na-emere onwe. So because of social media, ya adịwa ka enwere ihe rụrụ ọhụrụ. Betrayers nọ all over the world. Onye gbagburu Charlie Kirk wụ onye America, wudo onye Igbo, wudo onye Yoruba, wudo onye Hausa, wudo onye Muslim. Mana ndị Muslim gobiri ya, ndị Iran gobiri ya from investigation a na-eme. So it's expected na ọ ga-eme. Kama na ndị m na-agwazi okwu a ugbu a na-awụ ndị dị innocent, nwere limited access to information, ma ọwụ na-eso na-ajụghị ese. Ime isonye na-ajụghị ese. Asụ na ebe a ka a na-aga n'ọnya isowe na-ajụghị ese. Ụnụ nwa ka m na-agwa okwu a wee na-asị gị, ọ bụrụ na nnwere onwe anụnwa juru gị afọ, ana m agwa gị n'ụtụtụ a na-enweghị ike inweta divided house godo. And then ajụjụ ọzọ ị ga-ajụ onwe gị, ndị na-edivide kwa ndị house ka eji ya reason. Ọwụdụ na-asa nọ n'akụkụ Maazị Nnamdi Kanu wụdị issue, mana ọgwụdụ na Maazị Nnamdi Kanu sugwuo DDOS, ị ga-ajụ gịnị ka ha mere. Akọzie ihe ha mere gị gbaa tọọchị. Onye ka anyị na-eji eme asa anyị gbaa tọọchị ahụ ụzọ, ịgbazie tọọchị ihe apụta gị mara nke bụ eziokwu. Ya wụrụkwa na ịwụ ndị kwetere ka emebisie ihe, nsogbu anọ mebiwe ihe ị na-emebi. Mana ọṅụ m wụ onye na ịnọ outside, so ndị nọ n'isi mara ihe ha na-eme, nwee good control, onye mecha ya gazuo ike. Ọ ya wụ ihe nọ there. So emere m investigation about ANC. Enwere ndị ihe awụ just ebidoro ihe IPOB around 2012. So ile anya from 2012 to 2026, or 14 years. Ka m gwazie unu na freedom fighters na former ya ga centuries. Now, the first Biafran war with the foundation eliri. Nke was a follow-up of which otu ihe shaga. I'm passionate about the strength of the IPOB. N'ihe ha mere is so amazing. Kamgbe m kwa tinye anya ụnụ mana anọ m fa, anụrụ m nwana anyị nọ fa na-akụ aka. And apụtara m for the sake, mgbe m bịara hụ ihe na-eme ka m pụtara for the sake of ndị ahụ nọ fa na-aka aka na-anaghị aghọta ihe na-eme, eji propaganda na-egbu. Ịma apụtara na social media na-ekwu okwu
ndị na-enwekarị upper hand n'ihe gbasara ihe IPOB anụwa ndị na-ekwu not on the side of Maazị na-ekwu. People tend to believe them more, and they both with them so much now. And I may blame all good na Maazị kwuru certain things also kwuru. Ake ụtadịrị ya onye ụtadịrị onye na-agrapụta sị lekwa ihe o kwuru marakwa na ihe ị na-ekwu lekwa ihe o kwuru ga-emebi ihe. Ọ ndị ahụ ka ụtadịrị, and ọ ndị ahụ ka otu anụnwa anyị na-awụzi ndị na-agba tọọchị. Anyị nọ nda na-agba tọọchị na-ekwu ezi arụrụ ala ahụ ha na-arụ ọya ka ha jiri head them with passion na-ebe keke na-ebe nwe ọ gbasara m. Onye na-eme nke ọ na-eme be ready to defend it. Simon Ekpa na ndị otu ya ka m na-asị ha nọzire n'onwe ha. Ọha awụ ndị na-abịa nga ahụ ezo nwedeni IPOB member. Ebe m ji mara na enwedeni IPOB member na-eso ndị ahụ mgbe the 100 men pụtara. Kagoro na platform ndị lọya kwuru okwu bịa mere ndị otu Maazị Nnamdi Kanu announce ihe onye isi ha kwuru. Ịhụzi otu esi abụ ha ka rice Christmas on comment section. Then ndị nke nwanne sa ha wụzi ndị 100 men. One of them had to lock her comment section. So m bịa watch wee hụ na ọgaga ihe ahụ ha na-ekwu IPOB members aghọtala, which is good news. So nye m nọzi na ndị a na-edisivuzi iwu ndị dị ka anyị nọ n'akụkụ na-enweghị the right information. Nwere ike maka asị na otu asị Maazị Nnamdi Kanu ahụla 100 men. Ha gazi ugbu a ha na-aghọgbu ndị ahụ nọ n'akụkụ na-enweghị the real information. Recruit we ha because ọkwa mmejọ na ihe mere with ndị Autopilot innocent people. Because enwere one guy she Spain bata my friend mụ na ya na-eme business. Ọgwụ ha bụ ihe a n'isi m na-ajị ya ha ụfa ya someone na ọkwa kịta ka ha jizi nwayọọ na-epick up na this guy a na-akpọ Simon Ekpa mere ha affect because na mgbe ha bịara gwa ha na-ege ntị na Maazị Nnamdi Kanu si Simon Ekpa lead wezi ndị ahụ wụ blind followers na-ajụ questions soro ngasọ ihe Maazị kwuru ha kwuru lawadi a mana ha nwere onwe ha nwere akọ na uche sị mba na Maazị cannot ordinarily consciously were otu ha wee ga onye ọzọ n'aka ha wụ ndị nọ mana tini mere ha affect. So ọrụ anyị na-awụzi dismantle their lies before they get to the people. I kọwakwa na enweze two there is always a two side to a story. Enweze the other side of the story. Ndị mmadụ ga-ewe nụzie ya. You understand? All to how she build Simon Ekpa aga n'ime ahịa I just point a few propagandas ha ga Russia n'ime ahịa. So kita na anyị na-ekwu abụ a voice, a big voice. Ndị mmadụ amara n'olu m. So m kwuzie ha kwuo ndị mmadụ enwe the opportunity to see us so that onye na-aga with his or her eyes wide open. Make a choice. Onye make a good choice, that's for you. Onye make a bad choice, that's for you. But the point una enyego ndị mmadụ the opportunity ihu eziokwu. Onye ọbụla make the choice ya. Onye ha na-eme and anyị agaghị intimidated. We will never be intimidated. Please share and like. Can also join. So before I go into ANC, no to have shiri emere mo nwunye Maazị Nnamdi Kanu interview. Ọ batara ga-ahụ Maazị Nnamdi Kanu. So m reach out. Ya grant am interview. O tego m na-achọ ka nwaanyị ahụ ga-esi ka anyị n'olu ya maka na ebubo onye bụ nwaanyị riri nne. Naturally, before ma ahụ nwunye Maazị Nnamdi Kanu ehetere m ya. Mgbe ha bịara bụ nwaanyị ochie n'ọfụrụ, I was very disappointed. Enwecha mgbe asọ tụrụla ime.
I believe in the mother and to when he keep bombarding you deep. I believe in my life now. Man, when he keep when you 1 year working, when your elder brother, ya no nanga, neither Yamaka, not to me, just to damage the person. Can happen no earlier. Oh, ya can just say what about touch so that every voice must be heard. Makandina Aquari lolo neck are trying to shut me up. Mba. Next time we chose you the public deserve in a joke makana or go no nalo the sensitive. Or when he any your next nepogama is joku yamne bonas on your back. Makana the freedom fighting the attack or the slippery. Anybody can sleep and fail and die. So many. And will go out of carelessness of not having good information on how to move and how to follow. Chineke afubia akachukwu no here. He raised me to do this, and I will gladly do it till the day I close my eyes in death. Yes. So makana uzaisha God is slippery. Onye na-aga ya jide nwanne ya ewere nwa yo na ha ije. I deserve ị na-aga gafe hụ na olulu na ebe a gị gwa nwanne nwa otu isi gafe ya gafete. Mana ihe anyị hụzuru ugbu a wụ na enwere ndị nta anụnwa a na-achị. Ị na-aga hụ ebe ụda aṅụ nọ gị gwa nwanne. Gị na-aga hụ okporo agụ gị gwa nwanne. Mana na this struggle anyị nọ n'ime ka anyị chọpụtara na enwere ndị na-eme ha gafee hụ ụda aṅụ ha gbaka ihe egbe. Gafere kwụchaka ya n'akụkụ aṅụ gbawazie ndị enyere ego. So I need separate people ga na-agba touch a na-agafe na-ele onye ekwu osi ụda aṅụ anọkwa ndị anyị ga-aga lee. Because ị na-aga ebe aṅụ na ị ga na aṅụ na-efegharị na-ele na aṅụ na-efegharịkwa ebe onye mmadụ agafe asị ya na ụda ahụ mba anyị ga-agba touch leta mata nke bụ eziokwu. Maka na propaganda eburu over the years so n'ihe tụrụ Maazị Nnamdi Kanu nga ashị na edere selfishness ndị owu bata kuchie ihe mgbe nọ na ọ latara ga hụ Maazị Nnamdi Kanu reach ya out because enwepụla mgbe m kpọrọ ya ọnọ n'obodo oyibo reach out si ya na m chọọ ka ọ bata from Sokoto ka m bịa gbaa ya ajụjụ ọnụ. So which I did. Ka anyị nụkwa n'ụwa n'olu nke ya akpọla ya aha. Eme ugbu a na ahụ m ka m mere announce na a ga-release this interview. Ara agba everywhere. Onye nke pụta ya kwuo m si ya so unu pụta na social media unu na-ejide asa anyị na-eme ihe Biafra anyị niile kwesịrị iji otu olu kpodo isi. And that is why m ga-eji agba touch na ANC na otu ha jiri chọọ nke ha ka anyị wee nwee ike ịnọkwarazi ihe m nọ na ya ugbu a ka ha jee ihe ọfụma na stage a nọ ugbu a wụ stage ekwesịrị ịnọ nọ na ọta stage a nọ ugbu a ọ dị yes ọ dị oke kama na abịa na a ga-abịakwa ugbu a na ka anọ review ha afọ agagoro wee wepụtachikwa atụmatụ a ga-ejikwe moving forward. Here is my own contribution. Unu pụta ọ dị ka nke Ifeanyị Ejiofor. Enwere certain people a na-achọghọ ka anụ olu ha, and yet you call them out, you damage them. Then onye chọzie ka anụ olu ha
ewere Maazị Nnamdi Kanu set ya. So many people at that morning actually iji egbu ata na esom ime Maazị Nnamdi Kanu. Gịnị ka ọ ga-ekwu? Enwere ihe Maazị Nnamdi Kanu mere a na-ezo ezo. Unu na-eche nwunye ya ga-ekwu. Enwere any bad secrets a na-ezo ezo ga-awara ntụ nwaanyị a mgbe eji abịola nwaanyị a nọ na forefront. Even egbu ikwu ya nwunye abịola mgbe eji Winnie Mandela was very active, even though no ọgadịghị ọwụdo onye isi, but Winnie enwebedị m freedom fighter before maka onwe ya na ụmụ ya na-aka ebula. So naturally one will expect na nwunye Maazị Nnamdi Kanu gara na forefront, mana nwaanyị a her voice was seized. She was silenced, intimidated and silenced. And o mere ihe ahụ for the sake of her husband. So but I say outside that, ọ dị mma ka anyị nụkwanụ at least aha ndị akpọrọ nwaanyị a. Akpọrọ ya onye oshi, akpọrọ ya kwụnakwụna, asọ na ọ na aha ahụ otu Ifeanyị Ejiofor, asọ tụrụ ime ka di ya nọ na nga. Ebubo a ka eburu ọ bụrụ mgbe Igbo bụ Igbo, ụmụ nwaanyị alụrụ n'ogbe ahụ ga-eburu ogele bugara Kingsley Kanu na ndị otu ya. Ndị niile ahụ kpọrọ nwaanyị a shawo ha akọwa na be anyị ị nwere ike ịkpọ nwaanyị nọ na di onye oshi. Ihe emebiele n'ala Igbo. Unu ọhụrụ the worst thing mere ndị Igbo, our culture is destroyed. N'ala Igbo mgbe anyị na-eto, nwoke obi enweghị ike ịpụta saa oke ibiri nwaanyị nnọbe gị okwu ma ọ kparịa ya. Nwaanyị gwa gị okwu n'ala ike gị ga ripọt ọra di ya. A na-akparị nwaanyị nọ na di. Nya ịpụọ n'ahịa kpọọ nwaanyị ijila nwaanyị ibe na-akọ ọnụ gị si ọwa shawo. Ọla ya ga-agwa ndị nwunye di ya. Ha bụ ahịhịa na-akpọ ya wee buli ogele. Ndị nwunye di ya ga-akwụsị ahịa, yiri uniform ha, buru ogele. Ị ka ha na-akụ ya, ha yi ụmụ nwaanyị Igbo at least ọlụba anyị mma, yiri ha ala uniform na-aga ordinary day, nwee ezigbo ụzọ na-aga. Gị mara na enweno onye otu ha kpụrụ onye oshi ma ọwụ ashawo. Maka na ihe ewu two things eji achụ nwaanyị na-adị n'ala Igbo. Maka na ụmụ nwaanyị Igbo na-maintain impeccable dignity. Ịnọ na di hapụkwa ugbu a na ihe mebisigoro. Ka ịnụkọta nya nwanne mmadụ ọwa, in fact onye kpọọ nwunye nwanne ya ashawo ga-akwụ ala mgbe Igbo bụ Igbo. Mmadụ apụta ya na-ajụjụ n'ọwụ ụmụ nwanne Maazị Nna eme ugbu a na-ekwu okwu a na-atụ asụwa ha ga gbaka gị Maazị Nnamdi Kanu na mgbe ụlọ na-akpọ nwaanyị a ashawo na ọ na-arahụ undisonụ ya na public, then ọ na-aga silence ya her voice. Ọ ya ka eji wee sị agba touch ahụ ụzọ, and every voice must be heard. And anyị ga-emegide ihe a susho ọkwa ịhụ na asị na edere propaganda ka unu ga-eje destroy onwe unu. Ị hụrụ asị ahụ na-aga na-atụ ya ka unu ga-eji destroy onwe unu. I promise. Maka na enweghị ihe were ndị mmadụ iwe ka ebe abọstasi asị tụrụ, you are gone. Ị na-ekwuzi na-ekwu ka ọnya because ke nke a ga-ewe. So because for the sake of ndị na-ebe akwa na iti ya, why I am ihe ha m wụ decency nwaanyị. Maybe m ga na-ede decency. You must be decent. Ọ na-ewe m iwe naturally because I will go a victim of propaganda. Though esiri m ike onye na-ebu propaganda against me nwere efe gị, although adị m eji ike disturb onwe m. Some news will come and fable out. Mana mmi na-ege gị wee buo propaganda
nọkọta nnọọ tọpụta aha m si iji m ebu propaganda nke ga-agba ọtọ bikọs ụwa niile ga-anụ olu m. Enwedị ihe kpatara ya ikpetere ya. Ọ gị ga-agwa di m si di m m ga-asị di m biko ihe iwu partner. Okay? Awụ m mmadụ. I will take decisions on what concerns me. You take decisions on what concerns you. We now take a collective decision on what concerns the family. Ugwam Jewo, I must be a decent, responsible woman. Ege anọkata hụ ịhụ na m nọ na klọb ụmụ nwanyị na-eme. Ọ m nọkata jawala enweghị ihe na-eme. No, I am a very responsible woman. M ga-eme nke m. Then again, there's a say, maka ọ nke lụrụ m nọ n'okpuru bed ọwashi. Kama ọ bụla gawuru onwe. Chineke nye m potentials. Enwere ọtụtụ ụmụ nwanyị Chineke nye ezigbote potentials. Ekwe na alụ dị na ọdị ya ga-ekwu dị asị agla dị asị nọ ebe a. Nwanyị ahụ tawa with potentials, great potentials. You can imagine ebe were them in a one room, them in a kitchen, na from kitchen to room, from room to kitchen. What will become of me? Na akam nenye no ruguru. So, it talk to Mazi Nnamdi give him a very smart and intelligent woman. Fearless. A silence her voice. With any law na gabiga. Nadia in and out of prison. Not just in and out of prison. Ono mazi no toriadi. Nwanyị aka nodo. Chije ha gbanwe ha la kwuo n'abalị na-abụrịwa. Nwanyị anọdụ. Ha emeghịrị ya ebere. Ụdị nwanyị a na-apa ya ka akwa. Ka o wee nwee ike n'edi. Mana, that interview is a must watch. Here release go episode 1 to 4. This evening, tomorrow morning, they release episode 5 to 8. Gangmagan know me. Gangmagan na mini. Hang God transformer. On ama how to no shake etikatla mebe as na ono so point nose ma did pointed enough no question more pointed can case ana ma chebe nge go tell no kwege onwe ihe odo from why punk to pointed nose maka na image the pointed nke ma adekwa nwa pointed but ono so the pointed enough nka na acho the thing nchota hala nna akwere ya ono ka obido ono mma amad na mma anya owa anya maka ono ga aka ogbu a. Una never cheat something. Anye jeho jopota. Okay? Now, having said all this, so on your own watch Chimezie, they please mute yourself on one day. Happy Sunday. On watch Chimezie that interview. In your game on tak uchono. Tak uchono. Uno na zoma ze Nnamdi Kanu na kwakpu ya no me. Ngono ha na apta no ho Mazi Nnamdi Kanu na kwakpu ya no me. Na nwa amadi a na-ata ọwụrụ nge eji ofu obi na-eme ihe nwa amadi agada na-ata nwa ọ na-ata. Unu gbuo okpom n'ọhịa unu pụta n'ụzọ na-ajụ onye na-egbu. Unu ga-abọli okwu achawazie yo na ebewe ka oke ka nwa nara ihe ahịa mma gbatara ya. Ka nwa nara akara mma ya gbatara ya. Ka mgbe ha akwa before gị hụ na akwa. Ma mgbe ha mma ya ha na-eme alọta ahịa egote otu akwa ewere mma bee ya into 4. Ịnwa anwa mgbe anyị na-eto gị zụrụ akwa rie ịwụ na onye nza egbupụ ntọ nda n'anya. So ewee bewe akwa ahụ a na-eji once in a month. Ebewe into 4 nye nke ndị ubi ya n'aka mmadụ n'anya. That child nwere ike ibe gị akwa nwa otu n'uche ebegharị. Ka nwatakịrị napụrụ akwa mma nyere ya. Indulge the what the call woman ga-apụ inye ha ego lunch. Apụ zara akwa abụọ gba ya nọ na atụ oneself. Odo no get cat. Oh, that is from this when a very rich family like us so can ekwu ihe. Odo kwa ndị ke ha ndị ahụ ya anya ti ha tu itozi kpata ego ga ezoro ihe ma echi ire.
ndị ka ha mmadụ ụta akwade na-esomizuru oche ego kata ndị a na-agwa gị a na-ekewa fọ na-enye in those days anyị nwanwụ ndị akwụrụ aka zụọ ọ ndị nwere ego. So back to ANC, like m na-agwa ụnụ ugbu a na enidri ka ebi udo IPOB move forward, ka anyị hapụ gị nọ na mmiri nchaba anyị anya ka ụgbọ a n'elu odu na-ahapụ ịghagha o nke a na-ele ndị iberibe anya. Ted Cruz ekwuola okwu ikewa Nigeria. Anọdụ asọwụnụ nke anyị mee na ihe anyị na-ekwu ugbu a n'aka anyị ga-achịkọ onwe anyị ọnụ gbakọ dama n'ukwu ya akpụrụ anyị na-aga. Anọdụ ga-ekwu ihe ugbu a na pụtazie nwekwa confusion laa azụ maka ihe Ted Cruz lara azụ maka ndị IPOB pụtara ndị Amerịka nke ha laa azụ because ndị IPOB ndị DOS ekelele alụghị mapụta sayị maazị Nnamdi Kanu ekelele ndị David nwere ike ịga kelee ole ndị ka nwoke ga-eso ụnụ ọhụrụ ihe anyị ji na-eti ọwụkwarị ịchọta Biafra n'ụwa ka eji achọta mgbe na-agwa onye ọbụla nwere mmasị na nwana ndị 100 men na ndị otu na nwana ha na lawyers ha na kpuonu ha chọọ ha bịa. I'm not a member of IPOB. Enweghị m ike ịpụta ugbu a na-asị gị onye asị I'm a believer na-ehi aja onye ọbụla nọ n'akụkụ gaa na-ehi aja ọpụta ya asịghị ma ozu ọbụla a na-eji na-awụdụtụrụ asịghị maazị Nnamdi Kanu sị na-awụhụtụrụ DOS na nwa na onye ahụ anyị need a united front, anyị need to present a united front ka maazị nwee ike ịpụta because push. Let me tell you ka m gwakwa unu Nigerian government enweghị ike ilerize maazị Nnamdi Kanu unless ma ha chọrọ ka ọ pụtakwa bịa destroy ya ihe eji wee jide ya wee destroy IPOB. So ha agaghị release ya, a ga na-enye unu hope ma akwa na ama na ndị lawyer nọ na-emezi ya babysitting now ndị mma tụrụ ya nga Chukwumanzi the rest ndị a na-eme babysitting now unu awụzi mouthpiece IPOB. So enwede anything ga-eshi n'ọnụ the lawyers of Maazị Nnamdi Kanu pụta that will be trusted maka ha na-eme ha ga-apụtasị Maazị Chisozi Maazị ebe Maazị ka na-claim na ya wụ the leader of IPOB ya ziwe ozi through this organization. Mahamine yes isi wonyi this letter now ihe letter alo idre wo Chika Edoziem wonye na with their letter headed paper which is IPOB because I na-ekwu okwu Chika Edoziem represents this organization. Now Chika Edoziem kwesịrị ide letter in IPOB letter headed paper forward one source one place. Ndị na-asa ahụ Maazị Nnamdi Kanu enwebede anything ma ndị 100 men ma ndị 1000 men ma ndị Autopilot enwebeghị any move m hụrụ gosi na ha chọrọ ka onye apụta. Rather ha na-ekiriete si evidences ndị aka ga-epresent ma ha chọọ references. Most of ihe ha na-ekwu na social media ha na-ekiriete federal government references ihe a ga-refer to ma ha ga-appeal court. Lekwe ihe ha anyị na-ekwu le ya a confirm ya mgbe dota this my evidence was confirmed by his members. Onye ha na-ekiriete ndị a because analysis ha bịa na-eme maka ESN o evidences ka na-ekiriete. Analysis ha na-eme maka IPOB na-erikwuru ego na eride ego showro na o wee corrupt organization. Ndị na-epresent na ha hụrụ Maazị then mụ na nwe mpụta na-eti mkpu na no ihe a na-eme adịghị mma Maazị stop it mkpụrụ ya na-akparị Maazị maka onye ha na-eme ha bido propaganda ha na-ebido onye set up ndị propaganda ise pụta ha onye pụta ha ala ewere achọ ote ebro ote nwunye ote lọlọ si aga na redio Biafra ga kwuo okwu edison ya kwọ ya ashawo sọtụrụ n'ime. So time pụta ụgbọ na-eti Maazị fix these things fidgeting ha were ashị na edere chakwuo m ọdụ ha agbaala touch enwe ihe ha hụrụ m n'aka azụmi na m nwaanyị na-eme eri ngwa gị na ndị agaala ma ebe niile m nwere biznes ma ebe alụrụ m ma ebe nna m si ha agaala nyocha
enwe ya ahụ na otherwise ihe ha nwụzi ewu pointed nose na nwa punk man na-akpụ onye ha nwụrụ na-arịa aja nwa point at least ime obugodi ibe ọ dị pointed ọrụdọ ka ke njide ka bịa na abịa na ote ka kedu agala dị mana ọ na-eji ọpụta ya na-ekwu ya na-akụghiri so ihe anyị na-ekwukwe na ugbu a na-awụ na ka na-ebe akwa maazị nọ na nga enwekwele ndị nwụrụ onye pụta nga na-abanye na-akụgheri na nwokere na nga ụkwa nna anyị nọ na data nga enwere more than 1,000 aka na-achọ achọ a na-ebelifu na ha nọ na nga ahụbeghị ama ebe ha nọ nke ewu na ọnọgodo na-enweta visitor edeme ya ọfụma ọ wee celebrity prisoner. So now the thing is a collective contribution and effort. So ndị nwụrụ anwụ a ga-eme ha mata amada m enwekwe names of ndị nwụrụ anwụ a ga-recognize eventually ihe bịa a na-ekpokọzi effort onye ọbụla na-ekponye ya ofu onye oke eji fight freedom nwa ndị nọ na nga a ga na-agba mbọ na-achọtasị ya because of this division and this ya except in fact isi kwuo ndị lawyers Maazị Nnamdi Kanu na ndị 100 men echefugo this struggle ọnọwa na the agenda because enwede anything shi ha nọ na-apụta enwede anything shi ha nọ na-apụta goshiri na ha na-respect Maazị Nnamdi Kanu. They don't respect it because he respect his legacy. His legacy will only establish ESN. Maazị did not establish IPOB alone. I want to from some demand the bitter. Some in fact I have to cut me. And when no everyone in Kuku and Gam cut off. Also no ya from Maazị Nnamdi Kanu. See and you only kuna radio no garden maka wako ya wako bidui. However, may invite to Spain where bido this IPOB family. So when mother and ya build here, then build for you as a point person. A great glory in the nyonya. For the put jealousy. Take it or you leave it. So because I many here now is a collective thing. Mazi onishi. Gana again. Because all that man akpọ dia sike bido na ihe ga eme wo ga na-ekwu otam no ngo gba na-ekwu nwede ndem na ha so nwede otom dị iche if no mu nwanyị m na-ewe iwe n'ihe am na-eme na m bịa ka m focus on ihe anyị na-eme. So aga m apụta ugbu a na if na enwe onye akpọ m sị m lọrọ ka anyị bido WhatsApp group nsị na m achọ gị ihe m chọdoro iwe bunch of people that will contribute to the journalism m na-eme maka ọrụ a gara arụ ụdịrị nne ebe anyị ga-eme onye nọ ebe ọ nọ anyị na-ebughachi ihe na-eme because ọkwụta a ga-esi alụ the war. Achọrọ m anything ga-eme ma touch but I don't want. Alright, so no ndị mmadụ build ihe a mee ya onye isi. So you now begin to hear mmadụ bụ ga-esi na ndị Igbo sowere IPOB because of Maazị. Oh, betrayal. Udokwa he kwesịrị ka anụ ya anụ. So when ayo Maazị Nnamdi Kanu kpokọ ịmụlọ gị na the time is now. Mandela nọkwa na nga egbe bido negotiation. Mandela nọ na nga was the source of the pressure a na-eput. So Maazị nọ na nga kwesịrị our own source of pressure. Oto nọ na nga onye ọbụla na ihe anyị kwesịrị na-eme na-put pressure. Imagine ihe a na-odu kwuru ugbu a now. Everybody a na-push na-tweet na-akpọpụ mba ụwa niile gbado ọgba na this genocide. Mana rather eji ndị a na-akpuchie genocide nke a na-eme n'ụlọ ada anọdụ nke a na-eme n'ala Igbo anụ. The genocide anọta n'owu nke m reportụrụ which enwekwa another source m chọrọ iji buefukwa another one now. Mana ụlọ wụcha ndị IPOB nọ na social media na-adọ DOS ịdọta ya gị were ya mee ngịnị. So m na-agwa ndị m na-agwa okwu awụdụkwa ndị 100 men their mind is made up.
In fact, I'm not going to work as ishi. I am not going to work as autopilot. I am not going to work as because of what I have with the Biafra. They came for a different thing altogether. In a great pattern, leave. So you don't know what one did innocently, Gagama won autopilot, thinking no target, say, oh, shit. Or because I can make a job for Potter, I have to buy no 100 men divine project. The last broadcast told me over the 100 men, anybody can join. Oh no, now we'll tell this. In my lawyers, in my hand, then I told you get lawyers. In a lawyer, so now I give you one young lawyer. How what time is I what on your lawyer game with Onyoshi, defend there, Onyoshi, away Onyoshi. So for you to know. So from the 100 men, I tell 100 men, I get appointment, and I don't know over 100 men, you can join, people are joining. So they are creating another group. That's a menogeny. That's the question. So you have to go now in case, because Bruno so map or what done on the mother cananti, Zerequeno this 100 men, I will come here. Makanda Makun autopilot to Bukure. I'm there. I'm there and all the struggle. Man, I have one autopilot. Innocently. Then what I do no bodo you po. Some of them that hate kidnap pro. Go ha when he can have Makun autopilot. Innocently, Makama say. Ha Maku. No chaze, Lotta was there no lo. Amabu. The same autopilot. Here wonder prior innocently. So yaka ije timpa noa right now. Kowakwa na ogelia na anyị ga-awụ ndị iberibe a na-ama ihe a ga-eme ma ọ bụrụ na ọzọ mee anyị Simon mere na mberede ọzọ mee so asịghị m ndị 100 men ndị agha hụrụ mma ihe eji eme ihe in fact kem na-ekwu ugbu a na-agbaghachi ihe a na wọcha nkwụcha ihe m na-ekwu ugbu a na ha ga na social media na-akụ iri answer me ugbu na mekwa ya dị nwa pointed like that. Maybe ha shouldn't onye ha na-arụ. Nwata m si n'ọtụtụ ugbu a na ihu m tara ata ha shiri ebe a dị dark ha bịasiri ihu m. E nwere ndị mara mma na-alọtalụ dịdị taa. Nwa ndị mma n'ezigbo mma tupu nwa ship na-acha bụ ha nọdụdị. Ọnụ ihe ma n'imi ma alụmdi at the age of 21. At the age of 30 amụchana m ụmụ. With imi ma n'isi punk ma. Mana enwe ndị mara mma ṅarị amadị m ihe ejiwe na mma eme. Emene m achieve ihe niile mmadụ na-ege eme achieve n'ụwa. At my age, a bit record. No, okay. I'm doing to region because. So you wait. I don't care if I have control. So I'm Ramumma. Okay. So you can't imagine what that is narrative. In here put on social media name and dinner don't want only Shihano Nanga. So yeah, where were you with them? No, Bruno, I'm on your blood to work 100 men, he won't let buy your source of going to get me voice notes. Call Gala, we don't get a honor from one stop to sit at home. And I'm cackle, oh, no, get your voice, mayor. Dokwan and the IPOB, Dokwan and the Manakanante, Kokwan or Gele Kessa. Also, make why you on Agap Takwasaya, Madama, and you know your warrior Kita. Ozemekwana. Ndị na-aware na this social media na window to ndị autopilot to ha wuna na-aware na social media. Ihe na ndị niile ndị a wụcha ndị nọbụ na IPOB na epushi ihe na-aga ndị lawyer ya na ụmụnne na-aka ọsara amagha ya gbakwe ga wuo ndị egburu. So
back to ANC. Emre established ANC in the year 1912. So Mandela Granga Otikona the years 1964. Ngwabakono the years. How many years? ANC Gagoro before Mandela ato Mandela. They don't have check kweno Biafran Nigerian war. Now, in 1912, was in Bahabakro, form a party. Form a party like an organization like IPOB. 1912. Appetite bidro 18 something. Appetite bidro just like in the one I could make. Otele I am when the wall wakwara the same area, just the same way. South Africa lo wanke. Mana loga no say na 2012. Before ANC, and we go some groups na lokwaya, even armed struggle na lo aya. Ha when huna in ibido in an armed struggle, you una ha match the apartheid government. Ha we bido say a movement. Civil movements like IPOB. They came together, most of these organizations, they came together and formed ANC when they push here. Just small organization, just like IPOB, they went through radio program, no money peak winters. I want to set it, we can do it, we can build it. How about that? Push it there. The mother na bataji obuze the pressure just exactly like IPOB. The pressure is overwhelming for the apartheid government and Mandela kwechiri just like what age Nnamdi now. All life imprisonment too. Mandela, so this is always the way it goes. And whenever anything wrong. Mana ebe okwu noziwu the leader ka ọ dịzi n'aka. Onye ahụ a na-elegara anya ka ọ dịzi n'aka. Kedu ka o ji ebu the heat? Enwere ihe nhụrụ na-efegharị n'ihu akwụkwọ. Ebe Maazị Nnamdi na-eme a group of people address this morning. Ya asị ha na kama ya na-aga enweta Biafra na ya nwụọ. Then go na ganga osna ya amanshikwa na nga apụta without Biafra. Now, federal government etinyebe her pressure. Nga force federal government to start negotiating. Negotiation na enyezi ogbu a now to destroy that group nye ya the standing. Oya ka ndị dịka anyị ji so no. Two things. Ena na maazi ga-ekwechiri Chikwa IPOB wana push or ikegwu you throw in the towel. Onka ko naga like enu. Maka enwe ndị nga ahụ ọnọ. Ha were ya na-enweta some bets na favor. Anatachi ego ahụ ekegasa ya eni ihe ga-awara ntị Metusela pụta n'ukwu eziokwu nọkata tụgharịa ya been bought. Enwere otu ọzọ. Daniel bụ ala ka ihe o ji nọkata gakwuru Tinubu were ya n'ọrụ Trump kpọrọ ya wee ya n'ọrụ as a propagandist. Any here Reno mockery ga-eji kwụkọtasị all the first time hụrụ na eze Tinubu jọrọ njọ the so deti all Reno mockery buputere the eze Reno mockery protest against Buhari na on Chatham House there. Today ya cross carpet ya ya ambassador. So I am auto saga. Now, here na application over then give the argument. I gave them the benefit of the doubt. Okay, let's listen to their argument. Argument to him, the most shameful. Now, Ujona Atom na it is shown and here imagine what I do. When you try to use people that you can't control, but you know, it's a who she can control to her she. Now they can renegotiate from another person. Just like some members of IPOB renegotiated. Then to the on
ESN kwesịrị iche he renegotiated pụọ igwe pụta ụzọ ha all of them Iko Nsọ refused to negotiate egbuo ya and that's how it works egbuo Iko Nsọ in cold blood. Now ndị niile a na-akwara ihe a na-awụ ndị kwesịrị ibi ugbu a now anyị kwesịrị ka na-ekwu okwu Iko Nsọ na-epush. People cannot die in vain. Agaghị more than ndị mmadụ. You are not talking about your member. They were murdered. They will keep on murdering. Time I get because when you talk about your people and a murder, they will stop murdering. Murder again rutegi. Onye gburu onye agbata obi ya na-enwe ihe o mere ya na awuli elu. Ọ na-eme na ihe ahụ a na-achọ agbata obi n'aka nwere ike ịnọbenye. So there is every tendency na ga-esi egbu gị. So ihe m na-arịọ onye ọbụla ọbụdụ maka onye gaa nara ịnara ọ ga-agbaka n'olu. Afonja na kwara na ndị Hausa jikwara to do greed of one man. Afonja 50% of ihe eji mere Biafran war selfishness and hatred and greed of one man. Adakaburu ahụbe m onye bitrere a whole nation mmadụ anwere ya Chineke na-agbaghara. You know, I think na ndị a na-eche na ha na-echefuge God factor. Oh, maka God factor ka ọkwari ụmụnne Maazị Nnamdi Kanu kpọpụtara m in this circle of IPOB. Enwe nsị unu pụtara m na ha asị okwu. Ahụrụ m na ihe a na m na-eme achọrọ ka m ji ya bure ha propaganda. Then I'm to share the shit and the damaged. Maka onye ọ ga wee tụ asị you be damaged. Simon Ekpe apụtala use ya he is damaged. Alo ye jimako ihe ọsọ ya dewe anyị ma anya ndị Igbo na-ele he is damaged. Ma nne ha niile na ha na-ele. In fact, how would the worst set of lawyers maka ha run Nnamdi Kanu they are damaged. So has it been nam hapụkwara onwe m where my platform to asị I will be damaged. So ọ ka mma that my voice will echo forever, even in the ears of ndị kpọrọ m enemy today, will rise to say, no, Nneka Chimezie, ihe nwaanyị akwuge. Because eziokwu lasts, it tarries. But lies will bury you. Asị ga-ekpuchi gị. Ịdịgodu ndadị, ị na-aga n'ụzọ, ọ dịghị ka ga-ekpuchi aka n'ihu. That's what lies does. Mama, in fact, atụgide na-asị, ịma na ọtụtụ ndị mmadụ na-amaghị the difference between lies and the truth. Because na ndị na-adị bold you confront the truth to the few. Anyị awụrụgo endangered species. Ndị na-ekwu eziokwu wu endangered, even in ime ụlọ ụka, iwu endangered species. Anọ na m in the midst ebe a na-eme ihe na church. Nsọ mba na ihe a rụdara mma ajụ asị m onye asị m kwuo ihe asị m bịa nga abịa kwuo. Nsị nụkwa. Elewe ụtọ ọwụ. Nna m kuru akpa m pụọ die pụọ na that group. In fact, I put them up meeting and that. That is why ndị mmadụ kpọọ m ugbu a na ota etinye dị popular ịdị akwe no bata na nsị ị na-asị mbata ụnụ makwa ihe m stand for. Ama emebikwa unu business. Agịda m abata. Lekwe otu m shara enwekwe nwe ihe unu ga-eme dị unu ga-ezo ezo unu akpọla m. Because I'm now an endangered species. I don't care. Do you know why? He that is with God is in the majority. That's what people don't know. For the man gets me, hey, you lose great supporters. He gets supporters on yet what I had the first time. On yet what I am with the supporters, the followers the first time. They are popping dinka. What take one dinka down nka. Eba age. So long as you stand in the truth. He that is with God is in the majority. Also, if men can praise me, I can raise stones to praise me. We are like pencil in the hands of God. Come on, Nanya. In a man getting more where masogi. In a man getting to where sogi.
ọtụtụ ndị mmadụ amara na ekwensu owo an angel of God, a servant of God. Ekwensu anu wono na Chineke bind. He cannot bind him because ekwensu na anu Chineke dirty job. Ono chema ona hụ na mgbe Saul disobeyed Chineke were God sent and he represent the Holy Spirit o tiri n'ime Saul were an evil spirit tiri n'ime Saul. So God controls both Satan, both good and bad. Mana any path you choose, Chineke debegin at your path. Then I choose the path of the truth, and God will work with me. I can tell them I told you. Makane nwenu be onye meri Chukwu. So ebe ọbụna m follow, ma na ebe a ka Chukwu sị m nwa m ije debe oge ebe a. Mana ihe na-agwa unu ụmụnne m bụ na oge erugo, unu anọrugo closer. Ka egwu họ onye ọbụla na-anụ olu m anọ na ana m akwado maazị, ana m akwado DOS, ana m akwado onye kwado eziokwu, kwado ihe ị chọrọ bịa. Ị chọrọ ego Nigerian gọọmenti bịa kwadosie ya ike. Gị nata gị garie rụọ ụlọ, zọọ moto. Then ị chọrọ the freedom bịa kwadosie ya ike na nwa na IPOB sonye ndị DOS. Maka na ndị DOS agbaala m da touch. Ha pụtabeghị mbụ sị na Maazị Nnamdi Kanu wụzụghị onye isi ha. Maazị Nnamdi Kanu pụtabeghị mbụ sị na ya wụzụghị onye isi ndị IPOB. So ebe ahụ ka ị ga-aga na ebe ahụ ka eziokwu nọ. Ị chọrọ ego sonye 100 men. Mana egwu dị ego a na-awụ onye ego bụ ụzọ drop on account ya disappear. Funny enough. Ọtụtụ ndị ahụrụ m ngadi sụwa na na-akpụ ifi ọnwụ mere ka ọ gịnị na-agagharị na eme ya were ma ọ so na ndị akpọpụtachiri ha bịa na-agba chigering line na-akpụrụ ụlọ nne mlekọta onye nke ahụ na okwe na onye ndị m na-asụ onye okwu mgba nkịtị. Ọwụwọ ndị ka m hụrụ ebupụta nga ha na-eme atụ ha wụ ndị ada Igbo ka ndị ada Biafra ka nga ha na-adụ ego olu ya na-agba tatatatata. Na-asị ihe eri olu nwaanyị na-ada koeriwa ọ wee were a na-eji iri ego ha ka ịkwa mgbe emepere aka nsi oke no wonder. So akpọlitekule ha again ha arịstasikwa ihe ịma na eri wụrụ ya ego oke mbụ. Enwe ọ dịka onye biri ego ga-emepe akaụntụ eluwoka ya ego nga ahụ ya bụba ị ga-apụta mebia kwuo. So ọ chọrọ ịdị m ọkị afọ this time around. So ya wụ na lọlọ Nneka Chimezie na damejiri ha dị 100 men a ga-eji ebụba nke kịta ya agbagara England. You can't fight the truth. You will fall. It's a matter of time. N'isi mbụ ị ga na-prosper ya na-ero oyoyoyoyoyoyo. Mana ihu ijide eziokwu jide ya na-aga oji atụla gị. So ụmụnne m enwere mgbe m wọnụ mgbe Ted Cruz kwukwuru okwu iji of Nigeria. M sị Maazị Nnamdi Kanu chịkọọ kwa mgbe ka m bido tue mkpa chịkọọ ihe otu a ma isi na ọgwụkwa Biafra ka ị bịara ịzọnụ. Ihe a na-eme na-enye ide ndị niile a na-alụrụ gị ọgụ ịpụta ịnọ na nga adọtagoro the DOS ọgwụrụ nke ga-awụkwuo iche na ị ga-anọkwa n'ime nga kwa metụtala nke a na-anọgodo gwa nwe okwuo taa. Then Chike dozie ma kpọbodo gị iyi before kpọbodo gị aha before kparịbeghị before. Enwe onye bịa na my life n'anyasị na ihe a na-adọ Maazị Nnamdi Kanu vam ndị DOS ya biko kedu the DOS kpọrọ maazị aha elekwu n'ihe o kwuru. Because ndị mmadụ ga-ekwukwa okwu. You cannot bully people not to talk. Enwe freedom of speech. Ọwụ na enwe freedom of speech, Maazị wouldn't have spoken as much as he spoke. Nsi ya gwara ndị DOS ya nwafe na ijele nna ijele ọwụ DOS. You don't come and come on kwa ya biko ịchọ ha niile any allegation here. Maybe mmepe line, be ready to prove it beyond reasonable doubt. You don't come here. And I hate them propaganda shit. Naturally, on a some way. When I didn't have me give one yash, I can work with you, but at least a man you one yash. And not to come to me, wolf in sheep clothing. Na me here, Biafra. Give what we go when not to come as in Namdi. Near twash. Near good propaganda. I twice I took them my baby. We say, get
did because one woman actually kill him. Immediately, na joke him there, check we. Maka when Matana only came work with an amaz na the US na February by Mjaletamas and Nnamdi. But as a name, those woods would they follow this DOS? Nay, you are her. Because I remember to Simon Ekpa Mr. Election, where Simon Ekpa T. Land vat hana radio Biafra ha nwa before ha kwu ha gwu egwu dia ata na ehuwere Maazị Nnamdi Kanish nka na elegharị anya then mgbe ha meji St. Patrick's Day advert emrewo Maazị ka ebu ụzọ debe n'ihu before zi recognize Chike Doziem till today. Then the man shows their frustration with members, which is opposite. And the man who is a good leader, he get handsy and not to bully them, to shut them up. So that emotional blackmail of an Maazị Nnamdi Kanu will not work because Maazị self all to Mpari go to a silly way. And when they lead an because all to that Mpari Krega home. You must give them room to express themselves. So these bullies, men bullying them mother, can the man happy more and when express? Then how use a better word how you to see for the public? And when they don't anger, now who be any of their relatives in 10 years? And now my in 10 years. And when they tell her, in 10 years, nobody recognizes them, nobody talks to them. Yes, it is expected. Maazị say, I have to get anything without Biafra. Nigerian government will drop all Biafra. Or talk on drop all Biafra. Oh yeah, it will keep the struggle alive. In fact, the man what time I'm not just so. I go by now, some I get releasing. Just go on into the Biafra. Are we going to accept it? I'm being curious. I told me what I book one aga. No one here to Biafra today. Today had the come out. Let my guy just release there freely. Not so hanging at Biafra. I know they nazo. He had Judea Kanu'S, Yana Biafra, Yana Biafra. He had on the right. Come on, he had the right with the division. What do you right? Oh no one just thought there. At least South Africa who an explicit image of IPOB. Or IPOB is an explicit image of ANC. And when several occasions are negotiate with Mandela, yeah, what happened at the freedom of his people? I know where get for this man. Dele Momoud. When I Maazị Nnamdi Kanu, I just say, are you not afraid of death? Maazị say, I'm already a dead man. That was the day Nnamdi fully convinced that this man can get it. And he is on that track. Man, I hijack go ya. Eba hono. And that's what I put those pressure with so many things. The first pressure I put through which these people will blackmail IPOB, nebendi will damage IPOB. Makaha will not walla a movement. On Arahibu, a movement is now an organic thing. You can't control it. It's a movement in when he call over 20 million people happen. You dare not try it. Haga actually a government not teaching. So government and a junior manager. When once something make the banner movement, imagine the members. Imagine the handle. Only no not when member so towards your target is first of all damage here before Ndibu. She through his lawyers and Umunia Kidiata Simon Ekpa, which to some extent mana this DOS ana pokwa who now IPOB na do where omun this DOS so nda na ego or company nke ha total allegation for Maazị Nnamdi Kanu buesha ya na ekpesi buesha na ha sack ola buru ego nke ha they can do it ha buru ego nke ha no ikwa
Mazi again which the value more put. If the, from that time he had a hit, assuming Nanda would die hard, believers in the struggle. By now, it's for them because had after sack wire, Otunda she sacked Simon because federal government can need when you're gonna home, so I'm not going to Simon Ekpan on Ghana home. So, as under her bosses or sack, yeah, she don't know what to represent. But the exposure, no law, Nando also joins it. And when he end down, and quite the same people now, talking about all happened as the children in the 100 men. Yeah, another name can a Autopilot. Now, if you don't know it now, another name can a Autopilot. 200 men. So, under my when the 100 men repent, no, take your path. Get a chicken years over. Under my second Autopilot, no, take your path, but remove it. From IPOB and Nnamdi. Nnamdi put out the agua in the hour when you send the IPOB. I am or you like I will go and register. A guy interview. Hana Batang. Yeah, by Hassan Yamba. Here will phone. Waga phone on social media. Contribute your own quota. You mustn't be there. Anyang suspension or when or yeah, when don't suspension Kenyan, go and serve it. Give feeling now all the too much name come out. Name from outside. He publish here a newspaper. Ega no the news. 60,000 I got publishing here 4 newspapers. Give show time now pay. Mana Fonda na heputasi atwala ego ejeme mazi ka ukwu onye isi ndị IPOB mana ịpụta gị sisa kwụrụ ụgwọ to IPOB ma sokwu ụgwọ na akaụntụ akịshi so ka ezi ebe IPOB ga-eji if not na ịchọ ka ọnwụ ka ezi ebe ha ga-eji na-enweta ego ejeme mgbe na-asị n'ụtụtụ a biko busa na ozi a onye Igbo ọbụla ka na-eme anya ụra ndị Amerịka abịakwara ndị Israel abịakwara ka anyị kwa na ndị ọkụ n'ukwu ihe aja nyere ha aka mgbe South Africa na-eme nke enwekwa ndị ochu na ụta nọ n'akụkụ ha nọ mana edefinere ya ihe ama na ndị awụ ndị ANC onwere onye si ebe niile na-akpọ Mandela leader ya isi ebe a ga-erọ gaa n'ihe eto DOS leadership of IPOB ma like tie onye isi ha nọ na nga ya si nga n'iji n'ochi so ụmụnne m ga-emepe our TikTok 2 minutes biko atụrụ m mmadụ ịbịa sị na mmanya dị ya chance ikwu okwu ịbịa nga asị na enwere ihe mmadụ mere mma pọs teke nsụ proof ya because anyị na-collect truth ọwụdụ m sị proof ịbịa nga iwe iburu propaganda so enwe onye nke bịa sọ m na Chinasa Nwuru na Chike Dozie Murere Maazị Nnamdi ka m sị aha ya sọ ha gbara tiketi m sị aha ele otu o ji wụrụ ha gbara tiketi ya sọ na nyere ha dị close mgbe m na-ajụ aja ya aghawa eze biko enwe ihe ọbụla ị ga-eme allege na mmadụ mere please be ready to clarify it so that anyị gba touch ọ wụrụ eziokwu anyị gakwa feed the public. Ndewo Chris, good morning. Yes, sir. Good morning. London, Neka. Ndewo. Everybody in the platform. Alright, I've been listening to you, stating your own facts and points. So, actually, you can clarify, and I understand from your take that you were a bona fide member of any of the group, maybe IPOB or DOS. I want to believe. I've been saying that, man. I keep animating all the time. Just go ahead and make your points. Okay, alright. Also, it seems to me I'm not a bona fide member of any of the groups yet, but I'm an enthusiast, of freedom and of the movement.
Okay. So being on Igbo, you understand, actually me put my own point now. Okay. Because you hear now on social media about the movement. All look like a plan, a whatever by counter the Nigerian government. You understand? Because I know they see a way forward as an enthusiast watching from outside. You understand? We have a IPOB there, we have DLS, we have a Autopilot, we have other groups. Now these groups now claim to have their leaders. So I'm not seeing the unity in the struggle. Okay. I'm not seeing the unity in the struggle. Okay. So the IPOB are saying that we put no from these people are trying to attach themselves. So there is no man they won't they. So you need to organize it. Or more like anytime the program of IPOB on net or social media, instead of talking on a way forward, and they're attacking themselves. Achieving the goal. Inside fight. Yeah. Attacking ourselves. You know, they will be laughing. God, exactly. The Nigerian government is so comfortable. They are so happy. No, they are the ones sponsoring. They are the ones sponsoring the confusion. Thank you very much, Chris. And so that's my point. Thank you very much, Chris. I really, and that is a big attack. Nigerian government is really funding this unity. Open penetrate to go like my life now. So I say and we go wolves in sheep clothing in the midst of IPOB. But the good thing when the DOS. Now when you hear the DOS, oh yeah, we're ban or rala. DOS is actually the leadership of IPOB, which they shouldn't have divided. Man, because they want to create a false narrative, how remove the DOS. So they cannot put the DOS so to be able to deceive people. Now, that is why I'm here now, to strengthen IPOB members to be focused and then stop responding to them. Because when you now respond to them, oh yeah, we are going to show that attack. You understand me now? You now give room them a problem. So they should just ignore them, let them be backing. And then, Udokwa now, more now on unity and charging Nnamdi Kanu, room for them to be doing this. There's no other two ways. No amount of pressure. I compare Gum Yana Mandela. Mandela under several pressure to several offers to do several things, but he remained resolute. Go to Google and Google it. He remains resolute and focused. Now, Nnamdi Kanu needs to be focused. So Nnamdi Kanu needs room. Because if he comes out to disassociate himself from all these groups, they will people out. They will people out. Okay. You understand? So the hits, or we should continue to employ Nnamdi Kanu to see the danger and the effect of then I'm telling IPOB members to stop responding to them, because when you respond to them, you're giving them life. I don't respond to them. Yes. And when it just came out, I watch China, I listened to the end. I didn't even comment. I do not her. Because when I respond to her now, you are giving her life. You are giving her relevance. You are creating that impression. I remain focused. Now, charging Nnamdi Kanu to, be focused and remove them from him. Okay, and also to encourage IPOB members. No, what I do, anytime, however, propaganda, the damaging, and I will encourage you to do that, my brother. And we get tired easily. Yoruba and also they get tired. Now we want to hear the time you step up, start talking. The main group I am IPOB, they're still intact, they're still strong, they're still working. Okay? Now, recently, I go into agricultural projects, and I think we should help them to, hype it. Focus on attention. Now, and give less attention to them. Let them contribute, because they don't have any argument. They don't have anything to present.
Okay? In a Chinasa, one kita, Chinasa, I mean, and they're doing well, they don't respond. Man, their members are responding. Okay? So what I think we should do is IPOB members should engage in meaningful discussion in the sense that go to their platforms, engage them, don't abuse them. Ewa kuna no. No. Njideka, how do you think that Mazi can actually raise 100 men to destroy IPOB? Mazi can't do that. You keep on defending IPOB and painting these lights and making people know and understand them. Continue to hide the fact that they were paid. It's natural. So once their members, rather than giving them life, okay, they should aim at cancer. When you go to a chemotherapy, you start killing the cancer small until you finish the cancer off. But when you take cancer lightly and play with cancer, slowly, so I think we should all join hands and also awaken people. Take on the Brambo, the American now, and this Christian genocide. Now, the genocide in our own land cannot be spoken because it was committed by us. They were paid to help them commit this genocide, so you can't even prove it. Now, so why you got to find one way or the other to start proving what is happening in our own land? Today now, Arnold has also risen to talk about this, the division of this country. Which on your last year who this struggle, no matter your anger and everything, since the DOS has never for once come out to denounce Nnamdi or insult him, IPOB leadership has never anywhere. Now, members are reacting, which is normal. That we don't like what Oni say in Eme, which is normal. A good leader should listen to them and attend to. They are your members. They are your strength. Rather, they erase those people to bully them, to shut them up. Emotional blackmail. So these are the things we should stand up and fight against. So why we continue to, like this feeling. So you go out there, help to canvass. Politician Monday, we will leave them behind and move on. In our now. Yes, so my brother, I think I salute your courage and the concern you raise. The very, very important, and I think you should join the conversation and continue to help, because from here, I think we will get there in your time. Yeah. Thank you very much, Chris, and happy Sunday to you. Chima, please, in any information, make sure in any authentic. I had another propaganda about no. Chima. Chima. Legitimate or something. You are not muted. Where am I here, Chima? Good morning. They want them. I'm so many cool Basara, IPOB and DOS and other things. Okay. Oh, they are in a understanding. Don't matter the nature, and ihe na-agazi n'ihe gbasara Biafra of 18 ile anya ọfụma efu n'aka ndị ọjọọ ụmụnne anyị adịgo erigo n'oge. Ihe m na-aghọtakwa again na Nnamdi Kanu n'onwe ya, onye eji na nga, onye nọ na nga, kedu ka ọ ga na-esi enyekwa n'ọdan aka ji ya? I won't detain my brother. Kedu ama m ka ndị mmadụ share reason kwen, because ọ dịzị ka ọ bụ nọọsụ so naanị ya azị ebuzi onye nwezi Biafra. Ọ bụ eziokwu na onye nwa bụ leader,
mana ọ ga-enwekwa aka ga-help ya outside dị ga na-epushi the Biafra, the agitation, because na aka ejide gị ya. Exactly. Mana I don't know, all depending on the kind of lawyer na back ya up. Maka I trust on those lawyers na back ya up. I'm not going to eziokwu. Ndị a bụ ndị na-eso ya n'azụ kpọrọ onwe ha lawyers na back ya. I don't trust them. Maka ọ bụrụ na ndị lawyer ahụ ga-agwa onwe ha eziokwu, a kwesịrị ịmada n'ebe ahụ Nnamdi Kanu nọ under captive. All the IPOB members, iwepụta another strong people who can push attack. I've not released this man that place. But not this man remain in a prison because even Nnamdi Kanu enweghị no trust to tell you the truth. Because Omaze BNMSC because on afụzi na ihe niile ya bụ ihe niile ọ na-fight na leak to Nigeria federal government. Ọkpọrọ anịcha ụdị surprise can federal government si ike against is nweta information everything. So my own advice bụ ọ bụrụ that na ndị IPOB ga-ebugodoro ụzọ fight ya ka hapụkwa iwere ụmụ okwu anyị na-ekwu kịta because iwọchi ifo that na propaganda abatago n'ime ya ndị Igbo ụfọdụ ma ndị ji ego na fight against this Biafra ka nkụ. O nwere ndị Igbo the rich men ndị Igbo na fund na-abụ na-eweta ego na sponsor ka ahụ that na destroy this struggle. Mana ihe m na-ayọzi bụ ka gonu nwoke ama m ebidoro struggle a n'isi ama m ka isi fight godo ka ịfụ that Nnamdi Kanu nwetara ihe ọ na-achọ. Suddenly from nowhere pụtazikwa online one day wee na-afọ ebe barisa nwa na-ekọgherizi na-enyego gị suspension. Ifo na editin look selfish, ifo na onweghị ifo that igosi that na aka enwe abago na ya. Aka enwe abago n'ite. Aka enwe abago na ya, ha agwa anyị eziokwu. Kedu ihe na-aga ndị achọghị ịgwa anyị eziokwu n'ime onwe ha bụ ndị lawyers n'ebe ahụ. Bọtụ ma lawyer ji maka ọrụ edicha afa ha niile anyị nwa na nwaanyị na-ehope that nọ ha nwa ga-fight. Kedu ihe nwa ha nwe oke since ha na-eme ya akịta na kedu one thing m ga-asị na-eji aka bara uru gbasara this case ahụ since ahụ Nnamdi Kanu nọ n'Sokoto prison. Sọsọ ihe anyị na-anụdobe n'ọnụ everyday na-emego api na-emego nke a na-emego nke a still yet nwebeghị enyi tangible thing na-eji aka. Mana ọ bụrụ that na Nnamdi Kanu ga-ekwe wee nwee ike wee nye anyị ma nyanwa bụ onye isi, ọ bụ onye isi, anyị recognize him as a leader. Mana ọ ga-ebugodoro ụzọ kpọkọta IPOB ma ndị DS kpọkọta ha ọnụ gwa ha ka ha nwee stronghold outside. Ọ bụgoro na gara ezu ofu ọ bụ na ofu onye ga-apụta ahụ na-epush the struggle. Adụmada ebu na-epush the struggle ga gọọmenti matakwa that na not only Nnamdi Kanu be na-epush the struggle. Nwoke na-atara anyị I believe you because ọ nweghị ihe niile ị na-ekwu bụ eziokwu kama na ọ bụzi ka ndị mmadụ ga-esi eme understand ma that na Nnamdi Kanu n'onwe ya ebe ahụ ọ nọ my sister ọ dụrụkwa n'isi ọ dụrụ isi ndewo ngwara undo ndewo ma ihe m na-ayọ ọ bụ ka ego onwe ka ị hapụ ka iwe ihe ọbụla ebe ọbụla esiri wee kpaso gị iwe achọghị m ka ị were iwe ka imekwu ka anyị nwabụ ndị Igbo ụfọdụ ụtabazie dat na Biafra a na-achọzi ebe mba nwa ana m ekwu complete na ọwụ maka m ọwụ ka m na-akachizi obi ọwụ maka m ekwechirigo m na ndewo nkewa na ha na-agbasa dị ozi ebe ụmụnne anyị nọchi na ha gbazikwala n'otu ọzọ na-abụdo IPOB. Nnamdi Kanu onye isi ndị IPOB today and then when mgbe a ga-divide the house were nweta the thing. So onye awụ conversation so ndị ọbụla na-ekwu okwu na-asazine ha kama na ụnụ gaa na their comment section na na-akọwara ha maka ha okwu ụmụnna ya ga-atụpụ na atụpụ na na-akọwara ha the reason why
Maazị ga-eje gaa nọ na nga na-enye ọda ọ dịghị safe one anyị ahụbeghị ebe emere ya. Secondly, na anyị agaghị enweta ihe with a divided house, so ka ha rethink ka enwe onye nye suspension ya gaa na suspension ya, or you dare letter, do the needful, go and join. Onye bube achara onye bube bịa rụkwa na awụdo bịa rie onye asị bịa ọkwa n'ọrụ ka ha na-aga ya na mmadụ ihe mmadụ na-alụgbu onwe ya. SA something biko kwuo. Amana m ebe ị gara a na-akpọ nke mgbe ngwa kwuo nwanne mgbe a kpọwara gị ndị ode biko ọrụ ị na-arụ amaka and ịnọ na war front because ọ dịghị izi ị na-akọmfọt ndị amị, ọ dịghị izi eziokwu ebe ị nọkwa n'ala Igbo dị a. So my own point bụ na kemgbe Ejiofor ya na Esokome nọ ha secure acquitted efiri ya Maazị Nnamdi Kanu, iche kemgbe Ejiofor ka na ya Ejiofor na-arụkọ with IPOB. Ọ bụrụ na IPOB DOS zie Ejiofor ozi ya zie Maazị Nnamdi Kanu direct otu ha si zie ya. Then ọkwa na Maazị Nnamdi Kanu zie Ejiofor ozi, Ejiofor have to zie DOS ozi otu ọ dị. Mana kemgbe ahụ ụmụnne Maazị Nnamdi Kanu na all these fake lawyers batara, ọ kemgbe a ka ihe dum okwu na ụka ji bara ọkụ. Yeah, because Maazị Nnamdi Kanu adịghị enwetazi real information from DOS and wụkwara ihe Nigeria gọọmenti likere chọrọ. So ha chọrọ ụta ha jitiri Maazị Nnamdi Kanu na their target wụ destroy this IPOB movement. But even Maazị Nnamdi Kanu n'onwe ya ige okwu ọ sịghị na you cannot destroy IPOB. Even Maazị Nnamdi Kanu n'onwe ya cannot destroy IPOB. IPOB is a divine cause. You cannot destroy it. So ọ bụrụ na ọ nwere otu a ga-esi mee nnọọ chụpụ ụmụnne ya na all these fake lawyers, believe me, ihe ga-adịwa pati. Because ebe a Maazị Nnamdi Kanu nọ na ọ naghị enweta right information. And all this propaganda 100 men, to me, I don't make believe now Maazị Nnamdi Kanu created these 100 men because some ebe o nyere na broadcast ọ sị na ihe need 100 men to restore Biafra. That's 100 men o mean ewu ndị be ready to sacrifice everything. So ndị a ebuzi as a propaganda ugbu ọ nọ n'ime na si na ha create 100 men. To me, echeghị m na Maazị Nnamdi Kanu create these 100 men. Ihe a propaganda all these fake lawyers na-ebugharị plus their siblings ndị Maazị Nnamdi Kanu. So to me, ọ bụrụ na ọ nwere the way a ga-esi push all these people out, my siblings Maazị Nnamdi Kanu, all these fake lawyers, believe me, then Maazị Nnamdi Kanu with the direct information from the US so crazy. Everything got the normal. Because they got one Maazị Nnamdi Kanu, ebe ọ nọ today, they haven't compromised. I won't know make a compromise. I'm on our ego for was weak for Taro. Because again, is either Biafra or death. So to me, if I honor, nobody will agree. Add here when information on them with this. So the Konya no chichiri. So to me, I will if fighting who now and all these fake lawyers pro. If not, when you're gonna gazin or only I say 100 men. 100 men to my foot. 100 men These are saboteurs. Now the federal government can destroy this organization. Man, it's not possible.
again destroy the IPO because on the whole world, you know. Okay, can you imagine now in Nigeria, neighbor IPOB terrorist organization? But other the whole countries, IPOB as a terrorist organization. You know, it's madness. It's madness. You know? Okay. I'm going to round off one. Yeah, so open na lolo ihe na-eme mara mma. But to me, Maazị Nnamdi Kanu ọ naghị enweta ezigbo right information from GOS because ndị mmadụ anaghị. Okay. Ngwa. S, I can't see your name very well. Okay, can you see my name? Can you see me now? Yes. Can you hear me? Yes, I know. Okay. Okay. I just entered. Why can't Sorani Igbo there? Sorry, I want to. Sorry, Igbo one. This is IPOB, DOS, you people are mentioning every day. What is that? IPOB. I don't know. I don't understand. I want Bundi. Please, anyị nwa bụ ndị Igbo. Nna biko, enwe ihe dị ka anyị nwa bụ ndị Igbo. Maka onye number 1 ndị Igbo. Biko enwe ihe na-ekwu enwe onye mere ihe some people with different characters. Can you allow me to? I don't may accept. And this typing and anyị nwe iji aka na-destroy our identity. I don't anabata, please. I'm sorry. I don't anabata. Okay. You know, IPOB men of more than any other group. So we should be giving ourselves a plus. Okay. Can you give me time to speak? We'll speak. Number 1. As Igbo man, As Igbo man, yeah. IPOB in Iku, Otago. I'm created this IPOB. I put one IPOB. Almost second number IPOB. Okay. And that IPOB with an eye in Hiruju, in Hayam Miri, Adibo. Ele ihe jiri kwuo ele maka ele ihe jiri kwuo ihe anyị kwuru ugbu a na IPOB wetara anyị ihe njikwa ihe kwuru na abụ anyị njikwa ihe kwuru na abụ ọ bụ na eme obodo a na-akpọ Lille ịga Lille ịfụ na ndị obodo ha ebirozi na that community ọwa IPOB chụfuru ha ọwa IPOB chụrụ ha ọwa IPOB chụrụ ha ngwa prove ya ngwa prove ịchọkwa mgbere gị video ele video ke nsi gị prove otu iji mara anyị mana ndị mụnwa kọvara ebe ahụ ka ndị amị aka agbagbu m na Lille no ọbụdo Lille na Ọsụmohu madam na ka anyị ga-eme ya anyị ga na-eme ya ihe a na anyị na-ewepụta expose ka anyị na-akpa nkata one after ka ido mmanya m doo gị anya ịghọtago I don't tolerate propaganda anyị na-ewepụta eziokwu mana gị na-achọ ofu ihe now Ọsụmohu ka ndị amị aka agbagbu m so that axis ama m ya very very well so ihe m chọrọ ije gị ugbu a na-awụ ele otu iji mara nọ IPOB members and ESN wụ ndị anyị mara ihe mere ebe ahụ mana achọrọ m ka ị prove right beyond reasonable doubt no these people mere ya. Okay, number 1 Odago ọbụla ma Lille mara Ọsụmohu mara ọsọ ịtụkwa ịkwesịrị ịma ndị bi n'ime ọfịa ebe afọ ọkwadago ịkwesịrị ịma ndị bi n'ime ọfịa na-eme mkpamkpa afọ si na ha na-fight nwere onwe wanyị na ọ bụ nwere onwe ka ha na-fight ọkwadago ke ndị ngwa kọwara anyị Islam mme kwesịrị ịma akọ from that place in fact mme ibu epụrụ ihe na-eme n'Ọsụ mme liberate Ọsụ so to speak ngwa kọwara anyị ndị nọ n'ime ọhịa na otu isi mata ndị nọ n'ime ọhịa ma iso ha nọrọ ka iso mgbe e posturu ha nọ n'ime ọhịa bụ IPOB Eastern Security Network. Okay now ele otu isi mara nsọ ha onye posturu ha de ele otu isi manụ ha nwa ndị IPOB ọpụtala before claim more responsibility na ndị otu anyị nọ n'ime ọhịa ebe a
no ha na-eme ihe maka ama m ndị claim responsibility and I will explain. So achọrọ m ka before gị na-asị mmadụ mere ihe ị ga-eprove ya, ị ga-adị sure. Okay? Madam, ọ dịghị so na ọmụazị a na-ekwu maka ya. Because afọ na metu isi ajụ ma ajụ. Ị hụrụ ya? Ajụwajụ na ajụjụ n'anya ịjụọ m ajụjụ na m ga-asa gị. Ị ga-ama na ha ndị otu gị na ị ga-ama ha. So you know them. Gị ma ndị nọ n'ọhịa. So ị ga-ama ha nụnụ. Ị na-ajụ m onye wụ fire. Echimara ama fire. Ọ gị ma fire ga-ama ha. Ị ga-ama ha. Fire agbawuru one of my brother. Emeka Oribo. Okay. Okay. So the fire gwa gị na ndị ESN si agbagbuo your brother. Ka ha nwere personal thing ha na-eme. Eastern Security Network. Eastern Security. Ya ka nna agwa gị na Eastern Security Network ha gbagburu nwanne gị nwoke for what? Ka reason ha ji gbagbu nwanne gị nwoke ka reason. Eastern Security na-asị na ha na-eche nche n'ime ọhịa. Nọkọta ha apụta bịa gbagbuo nwanne gị nwoke ka eji reason. Ọ bụrụ na-eche nche n'ime ọhịa before gịnị ka ha na-eche n'ime ọhịa? Ha na-eche nche n'ime ọhịa. Okay. Nwanne m nwoke ka ihe ọ bara n'ime ọhịa eme. Kedu ihe nwanne gị nwoke bara n'ime ọhịa eme? Terrorists na-anọ n'ime ọhịa. Kedu terrorists a na-anọ n'ime ọhịa onye na fight terrorists? Ịsọ ya ịmacha na ha na-anọ n'ime ọhịa. Na ka m chọọ gị kedu ihe nwanne gị bara n'ime ọhịa eme ha ji wee gbagbuo? I was thinking now one of my onye bai. Nsi gị kedu ihe ọ bara n'ime ọhịa ebe ha nọ ime nọ n'oji gbagbuo ha ji gbagbuo ya ka ihe ọ bara ime? Ọ bara n'ime ọhịa. Awudere ya ka ọ batara because this young man. Kedu ka iji sịrị ma na ndị nwudere ya ebe ịma na ndị ahụ nwudere ya why not ị ga mee ha arrest? Ịma ndị nwudere nwanne gị nwoke go and arrest them. Ọgba mbụnwa ndị bu egbe ga-eji ime onye bu egbe. Mba na ndị amị ọkwa ịma na ndị amị nọ na bụ ụnụ ndị amị nọ n'ọsụ ihite ọkwa ndị amị nọ n'ọsụ ihite ọkwa ndị amị nọ n'ọsụ ihite ọkwa ka ihe ha na-eme ọkwa ndị amị nọ n'ọsụ ihite ọkwa gụwa ka m na-ajụ ndị amị ụnụ dewe n'ọsụ ihite ọkwa ka ihe ha na-arụzi ọkwa ndị amị nọ bụ ụnụ ndị amị nọzi n'ọsụ ihite ọkwa na ebube agụ ụnụ kpọta ndị amị na ebube agụ nwaanyị ha agaghị fight ya dị ESN nọ n'ime ọhịa ọkwa ndị amị nwere armored car ọha kachi ndị amị ike mana awụ m onye ọlụ kedu ihe kpata na ndị ESN anaghị egbu ndị ọlụ anyị enweghị ndị amị gee m ntị anyị enweghị ndị amị na be anyị awụ m onye ọlụ iwe onye ọlụ kedu ihe o ji wụrụ nna anọ n'ọsụ ihite ọkwa ka ndị ESN na-egbu ma awụ m onye ọlụ anyị akpọbataghị ndị amị be anyị anyị akpọbataghị ebube agụ be anyị unu nwa nwetiri the enforced security wụzi ndị a na-agbagbu gee m ntị unu ga-aga kpọta ebube agụ kpọta ndị amị dewebe unu ha na-agbagbusi unu bụ ya ọ naanị bụ unu ka ESN nọ nsị gị kedu ihe o ji wụrụ bụ unu nwere ebube agụ nwee ndị amị ọ naanị bụ unu ka ESN nọ kedu ihe o jizi wụrụ unu nwa nwere ndị amị na ndị ebube agụ unu gara jiri aka kpọta ihe na-egbusisi unu na fight ndị ESN gazie kpọrọ ndị iro kpọtabụ unu ha agbuwezi unu pụta why na ndị ebube agụ ahụ afightizi ha na why na ndị ebube agụ gị na ndị amị afightizi the ESN why na ndị ebube agụ na ndị amị unu kpọtara bụ unu afightighị ha anaghị unu bụ unu ọsị ihite ọkwa ha anaghị unu bụ unu they've taken over your place and there's nothing you can do ndị Awụsa anaghị unu bụ unu ndị Awụsa unu kpọtara unu ọhụrụ onye a biko I don't want noise unu ọhụrụ onye a na unu ọhụrụ onye a akọvara mbe ha ọmụme gbapụrụ ha afọ ndị a now one day please let me explain unu ọhụrụ ndị ọsị ihite ọkwa anarago ha ọsị ihite ọkwa was part of village n'ọlụ ndị Awụsa take go over there they can't go back again lee ihe mere nụ ha wụ ndị ahụ hope ụzọ dị mma rara their leaders ndị PG ha rana ha ndị ebube agụ bịa na ọlụba anyị ụmụ ọwa ndị eze anyị reject ha gaa n'elu ama ndị igwe ọfọlụ in fact make sure na ọlụ anyị niile na ndị ebube agụ crossed
na ndị amị anyị jụ ha ga watch na ebe unu ga-ahụ ndị amị wo from source of village ime obodo unu ga-ahụ ndị amị nwegasị checkpoint wo from ọgbọ eruru gbago nweta ọtụtụ ihitọkwa ebe ahụ niile ha awụkwa ndị nwezi enough security o ndị amị ejidere ha kpọbata ndị ebube agụ ebe a ga-ejide dena ndị niile akpọbatazi echekwalite ha ndị niile mgbe ndị ebube agụ gbuweziri ha mgbe ndị amị meziri ihe ha bịara ime jihad ọ na-ekwezi ha kwuo eziokwu dị na detin ha sọ ESN nọ n'ime ọhịa m ga na gba tọọchị na-ajụnụ ha elewe na otu unu nwa reinforce sekuriti unu kpọta ndị ebube amị ozuzu unu kpọtakwa ebube agha ndị ESN na-egbuzi unu ma ndị ọzọ niile enwedị ndị ESN na-egbu ọnụnanụ bụ unu ka ESN nọ ime ihe ha ji agha ma eze maka ọmụma ịbọgịrị ha ọwụ naanị ka echi ka ndị amị unu ọmasọ ndị amị gbara eke ụtụtụ be ha ọkụ mgbe o setịrị ndị amị were amọ tank gbagbuo 70 people na eke ụtụtụ echi eke n'azụ gbaa ahịa ndị mmadụ ọkụ ha si na-ebu ya ndị ESN ọmụma ị ga-aga arụpụ ebupụta gwa ndị mmadụ na ihe na-eme na ọsụ na ọnwa ebube agụ na ndị amị ha kpọbatara be ha ji ha mewezi amnesty ha gbakiriwezi ala dị ụtọ na m rụrụ ha ndị be ha ndị ogbu eriri ndị amarụrụ mgbe ka ala gaje gaga chụpụcha ndị ebube agụ tizie their own security ifu ndị na ha kpọkwa ha ndị ebube agụ mana ọsọ ihite ọkwa meanwhile ndị a batago n'agha be ha I'm telling you ọ ga-awụ the rest of ndị Igbo chụrụ ndị ọsọ ihite ọkwa in fact ha nọ na-abịa onye a na-ekwu okwu la ọsọ ihite ọkwa ndị amị ka nọkwa ebe ahụ ebube agụ ka nọkwa ebe ahụ yet they cannot do ha na-akpọ ESN onye ka na enwebeghị ihe ụlọ hụ dịka onye na-ekwu okwu kwuo okwu sorry ọya wụ propaganda ahụ anyị na-edismantle ọya dị ha those lies anyị na-edismantle anyị na-eme line by line anyị na-eme na ya line by line onye ọbụla kwuo okwu like that ọ gaghị adị na organize anyị na-eme na ya biko onye ọbụla nwee ndidi ka anyị mee ya ma achọrọ m ịgakwa chọọchị anyị mewe onye ọbụla na-eti ọnụ ya na-egbu oge allow me I can handle it ịghọtago enwere m information enwedị ihe ị ga-agwa m ya n'ala Igbo gba nna enwedị obodo ị ga-agwa m so m lekwe ihe mere nna agaghị agwa gị otu o jiri mee so ụnụ awele ụmụnne m adị m ịkwụ ọtụ dị tax ha sị ha ga-akpọ m aga kọt mbụ ndị ọsọ ihite ọkwa na mecha ha sabụbeghị m akwụkwọ ichie ndewo nwoke ọma achọrọ m ibidogo na this last person pụrụ now because ihe this guy anya ndị a bụ fake account ị ga-esigoro from him wee marụ ihe o bu n'obi somebody put a live on camera si na afọ ya bụ mujahid he went ahead wee say that mujahid means somebody na-eme uphold jihad. Oh. And I didn't make the video religiously. I want to analyze and what here as in I didn't like he follow here propaganda. We see that the government hired him to secure. He's a jihadist too. Oh. And he is now fighting war in a Christian dense area. This bingo. After I made video or even anything to condemn this man now. Omenani the man na-ekwu na ọha nwa kpọbatara ya na enyere ha ego. Ha ga-ehe nwee ike ịkpọkwa ya n'ụwa. Na-ekwu nna ha. Onweghị ike ikwu ya. Ọ bụrụ na ndị IPOB and the Eastern Security Network na-egbu mmadụ. And Igbo bụ the only place ofu onye ada akarị. So many villages made a protest against the Bible because Haji raw evidence. Nandi Bible ne. So many, even right, I think yesterday or the first day, some villages in the north are protesting against Nigerian army. Oh. No, na collaborate with the Nebu Mad. Much protest against Nigerian army. Na buying. Ndị Fulani kidnap Methodist spirit na Igbo. So ọbụcha nke a bụ onye ama afọ ya gba na pepa.
the Methodist prelates come out on video and said, Nandi Fulani Walia, Nahana Bia, no one name Hana Bia, the high church in Dubai, Okulia, on press conference. Methodist prelate. All these people are just because the only thing how you now be condemn money. Right now, IPOB is expected. In fact, I expect a much bigger war is coming because due to American pressure, Nigeria got regional. It favors IPOB. Nigeria and regional security. It also favors IPOB. Okay, what could you say? IPOB is true go. Oh, yeah, behind this now. The leadership of IPOB na Gano Nimu no Ninebe Kusilo. Itinya Buko IPOB. Atiako Biafra quest. And Nigeria among they need to create hundreds of infiltrators to try and topple it. Because in Nnamdi now is almost useless to them. Yes, now. Exactly. And I chose another way. They are looking for every means. So, guys, they are still coming. The main war they do now. I want America finish here with Iran now. Because every analyst, government advisors in America are pointing out one thing. They are saying that Syria, Mali, Iran, and Nigeria, they said Nigeria is now the epicenter of terrorism in the whole world. Yes, now. Exactly. Yes, now. Our government now fund on this terrorism now. One of the advisors to Trump said that America needs to change their foreign security policy with Nigeria. That they can't ignore it. And how America will not ignore it under Trump now. Trump escaped assassination attempt yesterday. You know, in a fight, even so, my own point about the only way to make Bai calm great is to focus on this particular channel that they refuse to compromise. Because if they want position, they will be given. Still, Abona ihe ejimebia ekumeku. They refused in their own time, in our own time as well. Ihe ejimebia ekumeku bo ada tiye division ni ekumeku according to history. So some people say, no, how about the men people and those other money here now contribute to? Then ekumeku was divided. Oh, I got a baby. After all, I see the UK. They destroyed everything because they were going to pieces. We had it together. We every community in Dutch will attack and they will go there and repel in Dutch. Mambeke was they were defeated. All that actually here, all they created so many groups so that DOS the group we general they refused. Standing one place. Yes. So here I Exactly. Around I will secure that. Thank you. Ihe anyị kwuru ugbu a na ihe awụ nọ ị ga-aga cheke history of Britain mgbe ha na-alụ ma Scotland ma ndị niile ọ division ha esidi ike ndị Britain dịka ndị Yoruba ha esidi ike mana ha na-eji confusion agaghị ala atọ ka aga ụsasa ndị mmadụ. No, that is why I'm very particular about the GOS that refuse to be bought. And ha agaghị ezu ike so a na-agbakwa Maazị Nnamdi Kanu na ahụ were na divided is something which then one onwe ya has to make his choice. The fact that ndị mmadụ pụtara emebe IPOB mee ya onye isi does not mean na onye nwe ya. Eyọta. Ndewo. Nobody here. Ndị Igbo Nna ngwa ọsịsọ.
ụtụtụ ọma ụbọchị ọma ebe onye ọbụla si nọrọ ekene gị madam agbara nwaanyị ndị Igbo ji ekwu okwu ọnụ Igbo ndị ekene gị ana m afọlọ ana m achọ ndị opposition ebe ka ha nọchiwa chere ka m kwuo ọtọ bụ ka m kwuo ọnụ ihe anyị na-eme kịta ihe anyị na-eme kịta na ihe njeshi n'ọdụ ụtọ bụ na ihe ọbụla wụ ihe ọma na-eme ọstakụl n'ime o nweghị onye na-agbaghị mgba mana ide eme itie mana a na-agbaghị mgba mana ị na-eme itie anyị ka ndị na-agbakwa mgba ka anyị na-ede histrị ụmụazị anyị ga-agụ n'akwụkwọ ma oge ruo ma Biafra bịa so ihe njela ka ihe na-eme na arụọ m sọpraịz na ihe na-eme achọ m otu ọ dị na-eme onye ọbụla fụtakwuo okwu ya amala obi onye ọbụla ihe niile na-etek rekọd and US are wise because ihe niile na-eme na na-etekwa rekọd ọdụ osisi niile because ihe niile na-emecha introduce na our school ama ndị mere ike esi nweta Biafra akwụkwọ anyị ga na-agụ onye ahụ Baịbụl anyị ma oge ruo so ị na-eme ihe dị mma ị ga-enwe ndị ilo and ị na-enwe ndị ilo ịgbakasị na nọmatik ụbọchị ya bụ onye na-awa ọhịa na-asụcha ụmụ okirikiri ahịa dị n'ụzọ ọma njefa mana ị na-aga ụmụ ahịa na-achọ ụlọ ọgwụ hapụ eje na-aga n'iru fokọs iru ebe ị na-eje ngwa ngwa so ekene nke ọfụma ma ndị nna ndị a na-ekenekwu na-achị na ya a ga-agbawa ume ịnọ na ga-agbawa ume ndị ikwu nna gị ndị iche ebe nna aka na-eju na-aga isi ike ka jide ka iji ihe na-emedo mma ndị IPOB kwuchiri ike ha ji esheki and ha nọchikwa ike ha ma sheki and ajị na-agwere ha n'ukwu eme ka wọdụ ka fertilizer ha na-ekuru ụmụ nso ijisi ike ndị iche ebe nna ga-agbawuru gbachie ewu m ike anya fụrụ ikwu okwu ọjọọ n'isi gị ndị iche ga-ekwu okwu ọjọọ n'isi na Chukwu okike abịa ma ndị ụlọ aka ọjọọ Chukwu ya lụọ aka ọjọọ n'isi nke ha ezinụlọ ha ga-ebukata ga-efu ọda na ebe ha isi ike ndị ọma ekene nke ọfụma lọlọ ụbọchị ọma thank you 360 Okay. Lolo Neka. Ọnụkwụ nwaanyị ka ewu. Elee ebe ndị Autopilot na achọrọ m ka anyị kpaa nkata na ndị 100 men ọ ha bịa taa. Ife ịchọrọ ngwa ndị na ebe a na-etinye aja na garị biko onye ọbụla taa aja onye ọbụla taa eze ya doo onwe ya ọdụ maka na asụ na ụzụ na-agba ogele ya na egbe anya n'ọdụ na ife a na-ekwu okwu ebe a freedom a nation ga na-ekwu okwu ebe a na-ekwu okwu ya bụrụ ebe a na-abịa nwa aka onye ka okwu onye ma ife contribution people eti ego ndụ ha na ife a people eti ego nnukwu ego na ife a people donate go property ife dị iche iche na ife a and okoko nwere ife ọma nwere ife pastara ọbịa ebe ọ na-agbawo ya ọbịa ebe ọ na-amali elu na-asa agụpịtụ agụshi oyi lapụ onye a ịbụ nke a ịbụ nke a ife ha bụrụ ife eje ọ bụrụ ka esi eme ya and such people ha bịa ebe a wepụ ha ya they don't deserve to be here ha nọ mkpụrụ anụ and a na-ebe blọk ha sef oge ọlịda bụ Nnamdi Kanu na-ekwu okwu ọ sị na ya achọ multitude of people only just now what is it maybe a man for na support this 100 people are all going to get from A to Z because so no my people just go people go na mo na enwe nda wipe family ha bo no kedi nda me just na ha support ESN una le ta go ma hi konso somebody na agbaro onwe ya mbọ wee bata ọzọta ndị be ya o mee ka ndị be ha soro na ndị na-enwe aṅụrị n'ụwa adọkasị ya egburu ihe still onwe ndị nọ ya mara ya ihe a na-ekwu ogo na this one ọ bụrụ ka esi eme anyway mgbe a na-emekwa ife a na-eme Israel mere ya e nwere ndị sikwa n'Israel wee bi debe ọgwụ ha mgba n'Israel ahụ